ọ dị mma dịka m si kwuo tupu m gaa ezumike asị ọ bụrụ na ugbu a ka ị na-abata ịnọnyere anyị nọ na mmemme oge ekene ugbu a oge eji amata onye ọbịa pụrụ iche ahụ kedu onye ọ bụ kedu ebe o si gịnị ka ọ na-eme ka ihe o ji bụ nọ ya kachasị ịbịa n'ụbọchị nke taa ọ ga-eji aka ya kọwaa onwe ya ọfụma ka anyị mata ya nna anyị kwu ngwa na ọha niile na-aṅa ntị ugbu a ndewonu dịka o si doo obi a nwere afọ m bụ maazị makwanụ chief Amata Nwabueze Ndubisi abụ m onye Mudo na-enwe na Ningri local government na steeti Enugu. Anyị ihe ji mara anyị mgbe ochie bụ odo anyị nọ n'okpuru ọchịchị ọgwụ mana kịta anyị nọzi n'okpuru ọchịchị nna igwu dịka isi kpọọ aha obodo achọ ka ikedekede n'asụsụ ahụ ka ndị ọbụla masị eziokwu onye abụ nwanne anyị ndị be anyị ka anyị si ekelela na-enweghị bụ ndị be anyị ụlọ ejewo tejelu ya dụkwara ụlọla mma o ma onye ukwu ma onye nta onye ọbụla nye onye ebe ahụ gbe abụ anasị ihe awụ nwa afọ na nwụta ya n'elu n'oruru a ka mara nwa afọ na-enwe dịka o si dị ugbu a ịnọ na Lagos ama m kedu ebe ibido ndụ gị? Ebidokwara ndụ m n'obodo a bụ Lagos ya ka m nọ chọọ ngwere chọọ oke amụrụ gị na obodo a? Amụọ m n'obodo a, amụ m n'ala Igbo. Ka isi si n'ala Igbo gagide ije wee nabata ebe a? Agụchara m akwụkwọ nke ọta akara na nke dị ana n'obodo m Gozie kọleji. Ozugbo m gụchara kọleji na Anambra ya steeti Anambra agụ m n'Igbo Ukwu Boys gụtọpụ na Ọnịcha Comprehensive Secondary School gụchaa chụwazie akara aka m na Lagos a. Na Lagos a ka m nọkwazi bawakwa ma ụlọ akwụkwọ nke dị elu na-eme egburu tinye na uru egburu tinye n'ọkpụkpụ na-atụgharị na-arụ nke dị otu a arụọ nke a arụọ nke a mechakwa nụọ nwaanyị Chukwu gbazikwa nnụta obi m Chukwu gbazikwa mụta ụmụaka mụta nwoke mụta nwaanyị otu a ka ọ dị mana maka na awụ na di na nwaanyị mụ ha nwoke ma nwaanyị ya na mụ na nwa megịnị ọgwụgonu kedu ihe iji n'aka ugbu a kedu ihe ị na-eme? Abụ m onye na-arụbu ọrụ mgbapụta ngwaahịa na isi mmiri dị na obodo a clearing and forwarding agent. Nke a ga enwekwa m ọzọ m na-arụ dịka onye onyonyo ma ise foto ma ise nke a na-enyo enyo ụzọ ihe na-abawa ka m na-arụ rugidie wee sị na o nwere ọzọ ka m mkpa ihe m na-arụzi kịta wụ ịchịkọta asụsụ na omenala Igbo n'obodo a. Kedu ihe nye gị mmụọ ịbanyezi sị ka m hapụ ihe ndị a gaa chọọ ihe Igbo ahụ? O nwere ihe fụrụ gị obi iji wee tie aka na-echekọlata ihe Igbo? Ajụjụ anyị jụrụ ọ na-eri m nri n'ahụ. Ọkwa ụmụ Igbo ka a na-amụ nwa dịka anyị bụ ndị na-amụ a na-asụ oyibo na-asụ bekee a naghị asụzi Igbo. Nwa Igbo pụta sị my papa say I be Igbo. Chineke ekwukwana ka ngwere gbaa aja. Onwezi onye ma asụsụ be ha. Ọ ya ka m ji ese anyị nwụcha kedu ihe a ga-eme asụsụ Igbo? Ọ ya ka anyị ji ese wee bido n'otu a na-akpọ asụsụ Igbo ga-adị initiative ka anyị kụziere ụmụaka Igbo na Lagos a gbaa gburugburu ma obodo ọzọ ma Abuja ma Port uche anyị dị n'ebe niile mana a ga-ebidogodu ofu ebe na mmụọ a kpọrọ aha gbuo ọkụkọ nwe isi ya anyị ga-ebido na obodo abụ Lagos wee kụziere ụmụntakịrị asụsụ Igbo. Mgbe i chere echiche dị otu a onwe ndị gị na ha chịkọrọ echiche ọnụ ka ọ n'uche gị ka o si pụta ibido onwe ndị gị na ha chịkọrọ na aga ya bụ ije? Ndị Igbo si na ofu aka anaghị anwụta igwu nọọ anyụkọ mamịrị ọnụ dịka isi kwuo na mbụ ọgbọ ụfụfụ. Ọ bụrụ ọsọ m ndị Imo nọ ya mụnwa bụ onye Enugu steeti Enugu ka m si gwa gị steeti Imo nọ ya steeti Anambra nọ ya steeti Abia nọ ya steeti Ebonyi nọ ya ọ ka anyị ha na-achịkọta ka a na-asụ asụsụ gbara ọkpụrụkpụ n'Igbo ọ nọ ya tinyekwarụ ndị Delta ndị nke na-asụ Igbo na ndị Rivers ndị nke na-asụ Igbo anyị ncha gbakọtara ka mmadụ ncha nye aka ka akwanye nwa ada n'onunu ka ọ ghara ịwa afa. Ka o si eme ka o si ada
ma dịka si na-ekwu ebe ị na-agbagharị njem a dịka nwere oke isi nwee ihe mberede dịka anyị na-ata ntị m nụtara dịka esi jụọ ya eziokwu mana ndị Igbo si na nwa na-azọ ana anaghị eri ya ebe m na-agbagharị ka anyị na-eme ihe ndị Igbo ụbọchị ahụ ka moto aja nke a na-akpọ trela tiri m gwogwo n'okporo ụzọ awara mana nke o ji bụrụ mmasị Chukwu wee zọpụta m n'ọnụ agụ m wee bụrụ onye dị ndụ m wee sị ebe ọ bụla ndị ndụ n'ụbọchị nke taa na ya bụ asụsụ Igbo n'ebe ọ bụla ọ riri enu ọjị na anyị ga-arị ya bụ enu ọjị wee kwọta ya ka ụmụaka anyị sụrụ Igbo maka na oge ndụta ihe a na oge anyị tara ntị o metụrụ m n'ahụ rinne maka na ụfọdụ ndị ụdị ihe a ga-eme ha ihe aka ha ihe ụkwụ ha sị na ha agaghị emezikwa ihe ahụ ọzọ mana n'agbanyeghị otu o si dị itinyekwa isi na ọkwa gị ka ị bịakwuo maka ihe Igbo ị bịakwa gosi nnọọ na ihe Igbo ahụ abanyechana gị nnọọ n'ọmịọkụ anwụ sị na ọnwa nwụrụ na mmanya anaghị ewe ya iwe na ọ bụrụ na asụsụ Igbo maka ihe gbasara Igbo ka m na-eme mmụgodu obi ga-adị m mma mana dịka m si kwuo nwa na-azọ ana anaghị eri ya ka m ji na-eme emechasị ebe ọ bụ na Chukwu zọpụtara m ama m ihe o ji zọpụta m mana ebe ọ zọpụtagoro m aga m afọ isi ya gbarụzie ọsọ ha n'isi aga m agbara ọsọ ịfụ na ụmụaka niile a mụrụ n'ala Igbo na-asụ Igbo ndị a mụrụ n'obodo a ga na-asụ Igbo maka na ụfọdụ ndị a mụrụ n'obodo Igbo na-asụkwa Igbo karịa ịnwa ndị nọ onye bụ ihe ijiji si na arụ anya onenu gbara ya yarị ọ nke a gbara m yarị nsị ka ka anyị esi kwa onye ukwu a nọọ ihe a ga-eme a ga-ebido ya n'ofu onye na-ebido ọgụ ọ ga-adaba anya ka anyị ji esi ka anyị bido ya ka ọ bụda ka ihe nwere ịgwa ụfọdụ ndị ewu ha na-agba ọsọ ihe a ka a ga-eme ihe a ka a ga-eme ofu ihe metụ ha dịka o si metụgara ha awụsa ọwa awụsa ihe niile ka ihe nwere ike ịgwa ihe m ga-agwa ha bụ na ọ bụrụ ọsọ ihe mmadụ na-eri ka o ji agba mbọ maka na ndị Igbo si na afọ a na-etu dibịa ka ihe ọ na-agbata n'afa a sị na ọ gị mere asụwa Igbo elele ị ga-erite ka karụ na ị na-achọ ebe ị ga-ebute ego wuruwuruwuru ọ bụrụ na ịfọ ọzọ ya ize mba ọ dịghị ụta anyị ga na-aga wee ruo n'isi mmiri otu ihe arụtụ o si adị na-ekwu ya na ọ na-ada na ọ dịsị ka onye ọbụla nọ na-asụ Igbo na ihe maka asụsụ Igbo si na-aga ajụjụ a na-ajụ asụsụ Igbo ọ ga-anwụ onye ka m ji sị na asụsụ Igbo ga-adị initiative asụsụ Igbo ga-adị ebe ọ bụ na Igbo akwa Igbo ndị Igbo mana ọyịyọ na-ayọ ndị nne na nna bụ biko ha nyere m aka nyere onye ọbụla aka tụwara nwa ha Igbo nke anyị ga-akụziri ha ha nata enyere anyị aka ọ dị ka bụ n'iti ebe a na-aga na-akụzi ya bụ asụsụ Igbo ịma ọ bụrụ ofu ebe ka a ga-etinye ya ịma na-abịa na Lagos a enwere isi obodo okpuru ọchịchị 57 ma achịkọta ha ọnụ anyị chọrọ inwe senta ebe a na-akpọ senta ya ogige ebe a ga na-asụ asụsụ Igbo akụzi ka ọ dị ịbụa na okpuru ọchịchị niile dị n'obodo a ka o wee dịrị ụmụaka nso ha gacha akwụkwọ ha wee bịa mbọsị ọrụ izu ike a na-akpọ mbọsị Satọde ha bịa a na-akụzikwara gị ụfọdụ ndị tokwara eto ga-amụta onye a sị na a na-aracha mmadụ ọnụ ọ bụrụ ọsọ onye nwụrụ anwụ ka a na-edozi ọnụ ọ bụrụgodo onye Yoruba chọrọ ịmụta Igbo ọ ga-abịa ọ bụrụ okenye dịka mụ amara asụ Igbo ọ ga-abịa ọ bụrụ nne nwaanyị amara asụ Igbo ọ ga-abịa nwa ọbụla amụrụ ruru afọ 4 gbagobe ga-abịakwa ebido na mbụ wee tupu ha ga-ahụ ha tolite ya arawazie ha ebidobe ụtụtụ jo nkata ya bụ ezigbo echiche ka unu kekwanụ ka isi ahụ ndị mmadụ si ekwenye na ya nwa ha na-ekwenyekwa na a ga-eme ya nna ajụjụ jụrụ dị ma ọ na-abụ ebe ọbụla m bịara kwuchaa ya ọ daghị ya yọọ mana ihe bụ mkpa wụ ọ ga-abụkwa mmem ọ bụrụ na ha ekwuo na anyị ga-eme mmem anyị ga-emekwa ya mana ka o si na-aga ji awaghị tọwa ụtọ abachanyewe ya ji ka anyị si na-aga ọ ka na-ada mma ndị mmadụ na-anabata ya ọ ga-abụ ezigbo ihe na anyị mụtaziri Igbo kụzi Igbo onye ọbụla amụta maka na na-amachanụ ihe n'ofu ebe onye mmụta ya megide ya kụziere ibe ya ka ihe ọzọ nwere igwe ndị isi mbido TV ebe anyị nọ maka na ọha Igbo a bụ ebumnobi anyị ji wee na-agba ya ọsọ ka ihe nwere igwe anyị obi dị mma bụ na isi mbido TV kwanyere na asụsụ Igbo a ga-adị maka ọ bụrụ na ha kwadoro ha agaghị ekwe ka anyị na-asụ ụdị Igbo anyị na-asụ ya mụnwa na-ebunye ha ukwe ekene wee sị na ikpere aka ha na ikpere ụkwụ ha
ga na-aga tiriri werere wee na-asịkwa na mgbe ọbụla ha kpọrọ anyị ma enwere ha anyị ga-emerụ ha n'asụsụ Igbo na anyị nwere ndị ga-eme ya na anyị nwere bụ nwee nwe. Ọ dị mma, anyị na unu ga-emezi ya, gbazie ya akwụkwọ chịkọọ ọnụ, unu na-eme ihe Igbo, anyị na-eme ihe Igbo, ka ezigbo ihe ọzọ a na-ekwu ofu ihe Igbo ahụ ka anyị na-agba ọsọ anyị niile ga-achịkọ ọnụ, enwe ebe unu ga-akpọtụrụ anyị, unu akpọtụrụ anyị na-akwalite, unu na-akwalite, ahụ na ihe a na-ekwu ekwu na a na-eme ya, mana ị nọ n'ime ụlọ kwute ya ma agbasaghị ozi enweghị ga-anụ ya, mana ekwurịta anyị nwere ebe a fee ya n'ikuku ya efesa ebe niile, owebe ihe kwuru ka a na-eme. Ọ dị mma nwanne m nwoke, nwanne m nwaanyị, ụwa niile anyị na ha na-anọkọ, biko nọrọnụ ji ka anyị ṅụrụ obere mmiri, anyị bata anyị ga-egbu ọkwa ekele bunye ndị niile ohu na-agakwara ebe ọbụla anyị na-abịa.